A traditional native doctor from Igbo land, who is popularly known as Akwa Okuko Tiwara, posted a video on his Facebook feed on October 11, 2022, demanding that Nigeria should release leader of Biafra, Mazi Nnamdi Kanu, that he give them 1 week to do so, that he believe in action. Surprisingly, Nnamdi Kanu was released on 13th of October 2022, 2 days after he posted the video. My question is, he is the one who released Nnamdi Kanu spiritually? That is a question for you. Drop your opinion on the comment section. You can watch the video for yourself. In case if you are not hearing Igbo language, the video is captioned in English language. Also watch the video till the end. Us first. Okay. I'm saying, I'm going to na tita at home. Na wonder brugo kono Sunday. Ozimunwa. Weto bu ko ba mandi igbe mandi governor asai nti. Opo maka mmadu ka eji ano sit at home. Ego mo siki eji we gbashi ago seku kapo ya bu ki. Do ko jo obo na azu bako na abia. No even na yo. I didn't one night there, Bella. I'm going to walk on also, man, also Nana. Oh, you're working over Ghana because they walk. For real. Na Emanalo Baro, Blomena. I say, my liver again, make order ma. Mana o nwere ka isi ekwu okwu wit nka maka ya nwere nka anyị ekwusi ya echi niile ọ bụ na ekwu nga asịsị ojide akwa ka ekwuo mana ya na-atụrọkwa egwu na-ejetebe egwu a na-atụla anyị nọọ ka ọ dị mma ka anyị na-ekwu okwu mụ na-aga n'ilu mana onye nwe ntị aghọta ihe m kwuru selafụla anyị Nnamdi Kanu nọ ibe nne for real obugo mma n'isi ijele bụ boss. Yes. Akwa ka akwa na-ekwu. Ewere Monday eji akwa ọgụ wee mesi that home. Ezi ụbọchị anyị azụtazi ego maka na onye nọ Monday na Tuesday bụ ike tụọ ya ngana. Pio, nya ka ị na-ekwu. Mana eziokwu. Alụsị egwu ilu ya bakwa nna gị dọọ. Ị nwere okwu egwu abụọ na mmadụ ka ị bụ. Alọ. Ọranaeze, dewo ni. Mụ na ọga mụ nọ. Anọ m na nke chief, high chief. Ego dị na boot. Ọga ndị ọgwụ. Ọ bụ na mmadụ ya nwanne ya lachali mpụ aka ka ọ nwebe ịghọta. Arụsị egwu. Gosi ngo lachali mpụ aka. Na nna anyị ukwu ọgwụ ka ọ na-agwọ ọsọ, ọgwụ ka ọ na-agwọ eji mali ya rinne ya nwụrụ wee lụọ taa. Igbo niile mara. Ọgwụ dị ọwụsalị. Igbo niile mara. Maka Chukwu ntọ adọrọ ya eziokwu dọrọ ọrụ. Ọ na-agọ ụwa. Onye si na ngọ maka ebe agụje mmiri dị na mbọ. Maka Chukwu. Unu n'anya na abụ ka o si wadị. Bịa. Ebe agụje mmiri dị na mbọ. Sọpụ ka aje na-abịa m nke ọma. Pio. Anyị baa na second building. Kunu bụ ka ọ na-ara. Okay. Okay. So,
Confirm. Yeah. Open. Confirm. Oh, the second building. Akwa Okuko na balatula. Onye ọgwụ. Power. Onye ọgwụ. Ọgwụ Power da. do no egbe nya mere egbe ji bu mmadụ nwụrụ. Mana ejefu. Ejiri egbe chi efi. Too much money plus too much power equals authority. Ah ya dị PPP. Power pass power. Triple power. PPP. Ntị ọdịkwa. Ọ bụrụ ile. Mmanwụ na-ebe. Ada egbu mma n'isi ijele. Ijele X mmiri ọma mpa nnekwu. Una abụ ka ọ na-ara. Akwa commercial sports. Ma ya na-ekwuru okwu ife nwoke mere erigo nne. Mana eziokwu. Ada agwụrụ ọgwụ ọnụ. Ada na-asụta ya isi ọnụ. Nwoke na-ebe. Demo ka ụnọ fọrọ wee na-eti mgbu. Emeza mma ya etinye họteelụ n'ilu akwụkwọ ka ụnụ ma na dibịa na-enwekwa n'ego. For real. Na mgbe mbụ ka e kwuru si na na-ejebe dibịa ka ọ gwọrọ ọgwụ dibịa enwe ego. Okay. Kịta dibịa enwego ego. Ka egosie unu na dibịa na-enwekwa n'ego kama na ọ chọrọ ị na-egosi na o nwere dibịa bụ millions. Ka ọ dị. O nwere dibịa bụ billionaires. Ka ọ dị. Nọ na ba na-egosi ma amụkwu na mma egosi. Ọdọ. Ka akọla ya ọnụ na nso. Ọ da-adọ. Ego dị ọgwụ dọlụ. Ife niile dọ. Surplus. Nna na-abụ ya. Nwoke. Ife na-eme na-aba. Ọ dị second building ka a nọ n'ime ebe a. Parking space adịgo. High chief, is no space for car park before. No space for car park before. But I get that space adịgo. Space akaligo. Na where? Oh, moto ga eju efi ile. Ọ bụrụ ile. Can your boss ever? Ọ gaghị emenwuli ya. Ọ bụrụ ile. Thank you for watching. Please do not forget to click on the red subscribing button to subscribe and click on the bell icon to notify you anytime I post interesting videos like this.